Agba nke 38 bụ Ogbako Awka Dayosis Women's Conference Awka abịago na Njedebe site n'ofufe nri ịtụ mma pụrụ iche. Umunwanyi nọrọ n'oge ofufe nri ahụ wee bụrụ ndị a gwara ka ha jikere ụmụ ha maka ịbanye n'ọkwa ndu dịgasị iche iche oge ọbụla a họpụtara ha. Ya bụ ofufe nri nke nọ n'isi ya bụ Archbishop Province of the Niger nakwa Bishop Dayosis of Awka Most Reverend Alexander Ibezim bịara na nchịkọta na ya bụ ofe nlu ma bụrụkwa nke rụrụ dịka agba nke abụọ nke Mothers Union Conference nke ya bụ Dayosis. Onye ọrụ anyị bụ Amaka Chibuzokoye kọrọ akụkọ a n'uju. Ọgbakọ Umunwanyi dọtara ndị isi gọọmenti dị iche iche, dọtakwazịa ndị knights na ladies, dọtakwa ndị na-eje ụka Anglican na Nibo, dọtakwazịa ndị enyi na ndị ikwu na ibe na ndị Umunwanyi abịakwara ya bụ ọgbakọ. Most Reverend Ibezim mgbe ọ na-ekwu okwuchukwu kọwara Umunwanyi dịka onyinye amara Chineke nke kachasị oke ọnụ, si na o kwunyere n'ime Umunwanyi obi umeala, ndidi na ịdị uchu, ma yọzie Umunwanyi ndị a ka ha jidesie ezinụlọ ha ike ma zụọ ụmụ ha n'ụdị nke ha ga na-eji wee na-atụ egwu Chineke. Ya bụ onye nnukwu ụkọchukwu bụ Most Reverend Ibezim dọrọ Umunwanyi aka na ntị ka ha dododo na-ekpesi ekpere ike, nke bụ n'ọnya ka eji wee mara onye ọbụla bụ onye otu Kraịst, si na mgbe ha na-eme nke a na ha ga-abụ ndị mmeri. Ọ bụkwazi ya ka ha ji enwe ike ịlụ ọlụ na Dayosis. N'aka nke ya ka onye President Women's Ministry Province nke Niger na Dayosis nke Awka bụ Dr. Mrs. Mata Ibezim kelere Chineke maka ya bụ ọgbakọ Umunwanyi nke ọ sịrị na ọ mịtara mkpụrụ n'ihi na ha jupụtara na mmụọ na ike nke mmụọ nsọ mgbe ọ na-adọnyeziri Umunwanyi a ukwu. Ka otu onye eji okwu ya agba izu na ndị ụka Anglican na Nibo Busa Chukwuemeka Ogbako toro Umunwanyi a ka ha si wee gbakọọ ma yọzie ha ka ha na-ebi ndụ nke ga na-enwo mmiri ma n'ezinụlọ ha ma n'ụwa gba gburugburu. Ezinne Veronica Ekwueme bụkwazi onye adọgotere n'oche dịka Unique Mother nke ara, ebe Lady Anulika Eluemu nọ bụzikwa onye nke adọnyere dịka Profile Mother. Archbishop Ibezim gara n'iru na ofufe nri ahụ wee kpọlite onye ụkọchukwu nọ na ya bụ ụlọụka eno wee merube mmemme a bụ Reverend Dr. Emmanuel Ajako, ya na onye ogbo ya bụ Reverend Charles Udoko dịka Canon nke Cathedral. Ọwụwa achịcha nke Adolf 2024 ịgbanyepụ mpempe akwụkwọ Harvesters Newspaper nke Awka Dayosis na onyinye pụrụ iche bụsịkwa ihe kpalitere mmụọ ndị mmadụ na ya bụ mmemme bụ ndị Emmanuel Church Adazienu ga-achịkọpụ.